my brother and sister, we have to start. So before I start this program, I want to tell the people of Nli, if you know anybody from Nli, please draw his or her attention here, because we needed to address some issues. We needed to tell the story of Ndị Eri Kingdom. Ndewo. Anyị na-ebido isiokwu anyị n'aha Chukwu bi n'enu, na aja ala anyị zọdoro ọkpa, na nsọpụrụ nke mmadụ. Ise Igbo bụ Igbo. N'isiokwu anyị n'ihuru shia, anyị ga-eneba anya maka historical knowledge of Ndị Igbo. Kedu ebe Ndị Igbo si wee bido ndụ? Nya ka anyị chọrọ ka anyị nebatu anya tata. Ndị Igbo dịka nkwenye na nchọpụta na nkọwa ebe Ndị Igbo si wee bido, according to Ndị Nli Kingdom, Ancient Kingdom. Ndị Nli mere ka anyị mata na Nli bụ nwoke nke ise Gad mụtara. Gad bụ the seventh sons of Jacob, which they call Israel. Mana Gad nụrụ nwanyị na-abụ, mana nwanyị nke izizi ka a na-akpọ Nne Amakọ bụ nwanyị izizi Gad. Nwanyị izizi a mụtara ya ụmụ na-esi 6 in number, 6 children, 5 male and 1 female. Nwoke ise ka nwunye Gad mụtara Gad n'ofu nwata nwanyị. Nwoke ise ka m ga-ebido mee gịnị kpọsibara ụnụ afa. Biko kabarụ wetara m akwụkwọ na mkpịsị edemede na-akpọ ị na-edetu. Ị ga-aga bịa mee nyocha maka okwu a. Nwoke nke izizi ka a na-akpọ Eri. Eri bụ nwoke izizi Eri mụtara. Nke abụọ ka a na-akpọ Ata bụ nwoke nke abụọ Eri mụtara. Nke ịtọ ka a na-akpọ Ọba bụ nwoke nke ịtọ Eri mụtara. Nke ịnọ ka a na-akpọ Igbo bụ nwoke nke ịnọ Eri mụtara. Nke ise ka a na-akpọ Menli bụ nwoke ise nke Eri mụtara. So ụdị ka ụmụ nwoke Eri mụtara ha. Nke ikpetamazụ bụ nwanyị mere ihe nke isii ka a na-akpọ Ada Mbok. Ada Mbok bụ nwanyị Eri mụtara. So ka anyị nenenụ ka ya bụ ife si were gbasaa tata mụ na gị nọ. So ịbịa na ụmụ Eri mụtara, Eri bụ diọkpara Eri. Ịma na ịbịa na Ndị Igbo diọkpara bụ ife na-eme gịnị anọdobe nna ya. Mana Ata mee gịnị bidoro ịga njem jewe na North wee mụta onye a na-akpọ Igara. Ọja ka ọ na-abụ irue side Benue State, ị ga-afụ nke a na-akpọ Ata Igara. Ebe a na-akpọ igwe Ata Igara.
so ọ bụ ata nwa eri bụ ife mee gịnị gagidoro wee jee ebe ha jebe gịnị jebiri. So nke ọzọ bụ ọba migrated to the west ka ọba mee gịnị migrate, and from there o wee mee ọmụta ihe Ife, Bini Ife. Ama na ị na-esonye Bini Ife na ọtụtụ ndị ọzọ. Then Igbo amụtaghị nwa nwoke. Igbo amụtaghị nwa nwoke. But Mary migrated to the northeast wee mụta Juku, mụta TV, amụta Idoma. Ama na nkụzi a kwere gị nghọta. Mana nwali nke nwanyị a na-akpọ Adamgbo na Agụleri nechara anya fụ na Igbo amụtaghị nwa nwoke, so kata ma afa Igbo ji eshi. Agụleri na Adamgbo bịakọta kwete ka ha zawazie afa Igbo, fasizie na ha bụ ndị Igbo. Ebe a ka afa ịranụ ndị Igbo si were mee gịnị si wee bido. So ịbịa na Adamgbo mụtara ọtụtụ ụmụ dị iche iche nke ị na-anụ tata mụ na gị na ife wan. So ọ bụrụ na ị na-anụ ụmụ Adamgbo mụtara, ebe ọbụla ịfụrụ a na-akpọ Nnewi, Nneọkwa, Nneni, Nneise, ma na ha bụ ụmụ Adamgbo. Ama na nkụzi a kwere gị nghọta. Ebe ọbụla ị na-aga na-akpọ Nneọkwa, Nneise, Nneni, Nneobi, ma na ya bụ ife bụ ụmụ Adamgbo. Ama na nkụzi a kwere gị nghọta to the best of your knowledge. So biko kawarụ megịnị tụsara m nkụzi a, maka ya bụ ife nwere ndị ọ ga-azọ ndụ echi niile. So ama na o kwere gị nghọta maka ebe ndị Igbo si were bido. So nke Igbo adị n'ime ya bụ IDuu. Unu na-anụ the people of IDuu ka ebe ndị IDuu nọ wee bido. Nke a bụ nkụzi m ji akọwapụta na agba nke abụọ na-abịa abịa. So having known the knowledge of this concerning Eri kingdom and people of Eri, site na nyocha na nchọpụta nke asị na Obu Gud nke Gud mụtara ụmụ nwoke na-abụ, Eri na nwanne nwoke wee necha anya si kata ma ha ji echefu nna ha ka ha rụọrọ ya ife a na-akpọ n'asụsụ bekee hot bụ obu ka ọ bụ n'ala Igbo, in the remembrance of God. Ama na nkụzi a kwere gị nghọta. Ọnya bụ na ịbịa tata mụ na gị nọ over 2,000 years ago. Ịbịa na Obu Gud, o nwere ọtụtụ nkọwa na nyochapụta dị iche iche nke a chọpụtara gbasatara Obu Gud. O nwere ife ndị be anyị na-akpọ ego ayọrọ eji were dee ife edemede na ana tiri tata mụ na gị nọ, ya bụ ife na-adịkwa ọkpụtọrọkpụ. So ha nwekwara nyocha nyopụtakwa pendant, ya bụ ngosi ife gbasara Israel, So ya bụ ife wee gbọbojue ndị Nri anya
fameme gị gawa na nchọpụta nke ha jere na nchọpụta. Ndị Israel bịara n'ali wee nyochacha sị na o nwere ife jikọtara ndị nri na Israel. So ama na nkụzi a na nchọpụta a kwere gị nghọta. Biko achọrọ ka ime gịnị ka ị gwa m ebumnobi gị gbasata ya bụ ife. Ajụjụ m chọrọ ịjụ ndị Igbo, maka na ọtụtụ ndị be anyị si ọtụtụ nkọwapụta dị iche iche si na ndị Igbo si na Israel were bịa, wee na-ajụ ndị Igbo kedu ka ndị Igbo si na Israel wee bịa wee biri na ndị nke ebe ajụjụ m chọrọ ịjụ ndị Igbo. Cheta na isiokwu anyị bụ the historical knowledge of Inli. Igbo bụ Igbo. Asị m, from here it is good evening.